Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Obi onyeisiala zaghachila El-Rufai ugbu a ma gwa ya na onweghị mgbe onyeisiala Tinubu na-atụ atụmatụ ịnọdụ ala n'oche ọchịchị karịa afọ 2031. A ga-echeta na El-Rufai kọwara ọchịchị Tinubu dịka nke kacha njọ karịa ọchịchị ndị agha ọbụla ma rụtụ aka na ya bụrụ na ejighị vootu chụpụ ya, ọ pụrụ ịnọdụ ala n'oche ọchịchị dịka Paul Biya nke mba Cameroon. A dọkpụrụla ya Esonwike pụọ ụlọikpe dị na mba US n'ihi ebubo iji ego ọhaneze butere na Chandum zụta nnukwu ụlọ dị iche iche n'obodo Florida. Omoyele Sowore mere mkpesa ahụ n'ụlọikpe n'abalị 22 nke ọnwa a. N'ọzọ dịka ibe ya, ndị omeiwu n'ụlọ omeiwu steeti Rivers ekwupụtala atụmatụ ha ime IBAS nnyocha gbasara ka o ji jiri ego ọha rụọ ọrụ n'ime ọnwa 6 gara aga. N'otukpo steeti Benue, ndị omekome egbuola onyeisi ogbogbo pati APC n'ihu ndị ezinụlọ ya n'isi isi ụtụtụ taa bụ Mọnde. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.